Any and them poor. A man and him poor, Nania. Catherine. Catherine, as a man a worker. Nanya, I'm a worker. Ajani Modono. Ajani Modono. Idemili dono. Idemili dono. Mbaba Gotano. Mbaba Gotano. Mbaba Gotano. Ekwana aluo. Alonso. Kati. Shiage. Ekwensu. Ndị be anyị onye bụ nwa afọ Igbo ọbụla mana eke na-eri ọkụkọ. Eke na-eri ọkụkọ. Onwere onye bụ nwa afọ Igbo amara na eke na-eri ọkụkọ. And the masị ndị mmadụ agadi ndị mmadụ nọ na village na-azụ ọkọ lapụ eke ka eke nabata na be na-erisiri ya ọkọ maka na gịnụ n'obodo na-efe eke and eke abụ goddess of the land and ihe abụ fọ ndị omenala ndị bediviri na dị eke onye ọbụla na-eje ụka na-achọrọzi iwe eke as his own goddess onye you can take anything as your god ịchọrọ iteke ejuna as your god take ejuna as your god na itekiri ejuna as your god doesn't mean that I must take ejuna as my god mfu ya erie m ya ngụwa tekiri as your god ka o nwere ike ime affect ọ bụrụ mmụ dị afọ nwaanyị mmadụ gburu eke na-abata be eri ọkọ ka ịbịa na-akpụ n'ọnụ ọ bụrụ na eke chọrọ ịkpado nwe ya ugwu nwaanyị o ji batama na kọmpand mmadụ biko hapụ na old woman ka o zuru ike share the video and follow my page and drop your own comment. This is Kizzy to the K Driver and Kisto Media. Thank you and God bless you.